Everybody on the make noise. Everybody on the make noise. Everybody make no make noise. Okay, I'm inside. Get it no again. Oh, let's combo. Only you could no loot okay again. Sir? Oh, look at you all talk against some shot. Oh, to chupusi kem. But Pacano look at what Pacano look at Bianca Jack got caught full law. Look at your leg against some to Chile. Oh, look at you all talk against some Chile again. Abraham Muhammadia. I would have clean on the heat and no. I wait to a cotton now, and I will not here. Wait to a cotton now, Honala. I'll be like the dark. Where the phone now? Where the table out the web and wind down. Then me pay that window, get face a wind down. Face your turn a wind down. Hey, Chile can hey, look at Lazo, they were like a very no Lazo. Then they say at a beddy. Sir? Say at an Anconia, walking on a cage, Cabrega. But where have been Naga? Where beggar? A lay him and gaffo, entaf. But I got house hunting. They got a house hunting. Lara Mazo, man, I gave Bianca Bianca on a screen. Ibranga for interview. Sir? Ibranga for interview. Yes, sir. When you get to a call log, a woody, call husband. I'm a me. It's a conyan log, you dick or husband. Husband. It's a man or husband on the roga woody. Manga husband on the roga. Ibranga, my case, a bend it down without to a machine. Give bend that, get one gadino, Bongadine. It's like a husband on the husband. But if for that, when they get Laramazo. Look at. Lazo. No patole, o patoli towo, itowo chikasrani. Meshedo, tire kabago ko meshedo. Asenge Lazo eba honda hono. Negini mrege nokwo. Oh yeah, mem no. Lazo mna juga jogera church ke obro no kwage na ho. Eh? Obro de kwage na ho. Sir? Obro no gena ho gena sagam. Bad no. Eba na kisha nwa mamre. Yo wogu na eba na isha nwa mamre. Yes sir. Lazo tono. Ay, now look at. Le waya na to chile ka bago ko le waya na to. Ure reverse bia. The wire front, go front. Kene ke nyu kwara ni heke na jini.
mamre Kenya no na jini. Ishini ka nyu mamre. Oh, what? And what mamre you know? Oh, bow. Lewanya front. Look at. Hey. I guess she's very beautiful. They are there for 22. 22. Let's school no. But not in school. And not in school. Can you manage to try to get it? Sir? Get this to try to get it. All I did on Nigeria. So all my bien and everything. Okay, go on and make any enough. You want to make any in a family, you know. Did they phone out on Akage? Oya get down on a room and buy a camera. Oya Wagagi Hige, buy a camera, Maggie. Buy him wine. Okay, you know, I call you one. And I can you got that camera. Oh, you hear one? Where got camera? Go eat the short. Ebranole ake gran ogran anke. Mba ọ bịara na nke m. Abra na nke gị. Okay. Reason iji chọrọ ilu di na or because of ihe na-eshiri parents gị ike ma gị nwa. Okay, man, ihe ọbụla ibere ebe a ga-abụ na social media. Yes, sir. Okay. Okay, the man nwoke ọbụla chọrọ ịlụ gị na ka ihe chọrọ ka o mewere gị nwa na mma gị na mpa gị ha. I just want to take care of the little expenses as a girl and I need much for my family, sha. Okay, I am ready to try to get you because we can take your little expenses. Yes. Ihe dị ka gịnị ka ihe opuru on no ihe ga-eme expect the man imere gị ma ọ bịa lụcha gị. Asị. Achọ m imepe shop. Na ihe ngo nje emepe shops. Okay, chọrọ imepe shop. Okay, nwoke ọbụla ga-abịa gị na emewe ga-emepere gị shop akwa ya nyere gị aka. Abi? Yes, sir. Okay, mma gị na mpaga ha dị ndụ. My dad and also my mom. Chai, ndonno, chai. Ije ụwa, ndonno. But ele onye nyere gị that ele ihe mere no iji feel that na ọ nwoke kwesịrị ime gị ka e wuru ele ka e wuru nwaanyị ga-enwe. Asịrị m na ụmụ nwoke kwesịrị imepere m ya like somebody that can be helping me, like somebody that help me with a little assistance for. Okay. But all ya would the main purpose of you to each or onye ga-alụ gakwa ya. No, which are question. Okay, let the main purpose iji chilu di. Oh, well, actually, in the one oge so that by the time get age of 35, 40, how much I go more? Enyi gị nwaanyị a na-adubataga gị ka ị bịa hia mee interview ka ị nweta di. Ya nwa na onwe o mere interview ebe a before. Mba, ọ nọ na life gị. Jụọ ya nwa na onwe ya ka ihe mee ya nwa abịa gị ka eme ya interview. Ya send ya gị ka eme gị interview. Ya la gbazi gị ihe ị ga-ekwu. Ya nwa na-achọkwa interview, ọ chọkwa ka eme ya interview. Ya si ya nwa pụta, si ya nwa pụta. Ne ya. Good evening, sir. Wepụta ihu gị ọfụma. Gbanyụọ that phone iji n'aka. Gbanyụọ that TikTok you use got here now. Good evening, sir. Gbanyụọ that TikTok nọ na phone ahụ you use got now. How many go that one? Ya dewe phone na ala gị nwa ala azụ. Lazo. Turn off. Sir? Turn off. Asange turn off. Whatever fast bia.
Oya, Chris eba. Edia fole genwa. Nele ma eba edia fole. Genwa edia fole. I'm 25. It is 25. 25 yes. Okay, genwa na coach onye nke di 22. Genwa na I'm coach. not going to coach you. I'm not going to coach you. Sir? I told that touch from you. I told that touch from you. I told that touch from you. Okay. Kebi shina watch him. Kebi shina watch him. Okay, Enugu State. Kebu nu ewonye be. I'm Imo State. Ya wan onwe wonye be se abia no ge na akoko. Also bia na wonye Ebonyi. Eish. Asisa. Otele gbalazo. Piano na also Otele. But not the other phone. That is what I said, and I don't want to laugh. I don't make good here. Now, yes, sir. Okay, man, here all I'm about on social media. Yeah, the Malela. I'm okay where I can look. Why you shake like it? Why para hot okay? Ibranga Biabere Makanuk. Or talk what okay can give Ibranga Biabere Makanuk. Oh, nothing. It also talk a mega interview. One reason you Charlie Luti. I have mother and Namu. So here I do 8. My dad came to marry only your name, like he's now only your name. Or you say Iowa, Gabajet, Matavego. So my mom boy good family. So anyone as Adamu do everything, talk about my mom, do everything, so all the problem, everything. One is many support because so that is why this Nigeria work the hell or Madagascar, so that no come and you are not so reason you talk can make it a because a water and they need regatia on Patana family. Wadunu, Yerunaka, Kuno one madness in Luna. Where? Dear, Nene, Kona, Koge here, Quagan on a family. Sir? Dear, Nene, Kona, Koge here. Quagan on that family. Makagane Panungobe, a big bully family body. Onye very people on a family, I've been packing a bully the Ipuano. Ya be a cooking here, Yagaka, Egano. Yakunami. I'm okay like this. Instead, I'm okay like this, so I'm okay like this. Actually, so no na po kuno wa mesoku. Una bu na mele wine na wine mbo. I hate they are very well. Wait. Now get it. Bokrana get prostrate ginger. Bokrana get prostrate ma bingo. Ish, yeah. Why you hack a fan start short cylinder. Get it? In a name na wage. In a name na wage. Yes, sir. Mage guragen and paga ne wete goji unu jeri yeri. Iji si na chọrọ ilu di. Onye nwere ntị ike bịa nne onye akụrụ gị ihe mere na anụ kọma ntị. Ị na-enwe ntị ike nwere ihe mere gị na ntị? Mba, onye mere m na ntị. Gbanyụọ fan ahụ. Agbanyego m the fan.
Ele mere na anụ m but onye nke ọzọ nọ gị n'akụkụ na anụ m. Nyawa ji earpiece oji omi earpiece. Ọbụla ngụwa sịrị na abụọ. Okay, ngwa geenụ m ntị. Gị nwere ihe na-arụ? I'm into real estate company. Okay, hapụrụ nne gị na nna gị ga into real estate company. Mpaghị ndụ akwa gị nwa na-eweta ihe unu na-eri. Gbawa mbọ, gee ntị. Gbawa mbọ ka ịkpata ego ahụ chọọ ofu nwoke na-enweghị otu ọ dị ya. Enwere ụmụ nwoke na-enwe otu ọ dị ya. Unu abụọ na gee ntị. Hustle, make that money. Unu nwere ụkwụ nwa aka. Enwere ụmụ nwoke na-enweghị otu ọ dị ya. Not on a street na-akwa baro na-amị nshi. When you approach that young person, I'm not joking. If you joke with me, I will bring you down here. You will right, he made that young man approach. Then we go to the or they are doing in your own household. Made that man establish. Your family. This is why there is nothing like love. This is why there is nothing like marriage standing. As they nwanyị bịa ya la agba n'iro ọwụ dị mmadụ unu nwoke bịa lụọ gị now na-enyere gị aka na-emere gị one or two things due to love ya bụ na ị chọrọ ka na-asọfụrụ problem ma ọ sọfụgazi that problem nwoke ahụ anatawa mkparị nwoke ahụ anata humiliation n'aka gị by gị nwee were ọtọ gị nye nebo onye aside. So bịa nne, if you need a man in your life and him and all for marriage and always gị ya ka ọ bịa bụrụ gị ibu wear that shoe first. That shoe, it's okay. Wear it first on yourself. They and so now men believe that a man should be the one to build a woman only. If this is the main reason why you want to enter marriage, I will not interview both of you. Bye bye. Mage na mpagi bi. Mpage nyere magaka. Build onwe ya mmadụ enye aka nọ na marriage gị nwa abịa chọwazie nwoke n'ịntanetị ga-enyere gị aka moon establish unu nwụcha ndị eriri ọya menu nwunu taa shame egwu emegwu gị na chọọchị mba na like o nwere ka isi ekwuzi dị tụ na ọdụzi ka obi se nwa bata na life gị mba obi se although you like a matter of Nana Hoshowoke wiki my family because even my wife on time go 17 years come to boy my family in Isigon. Apart from woke go Ibugo my family in Isigon, one person Chimeze Evan Ibe, one female state, a bogo my family in Isi. For the don't know that now I just because I just want to like one way that now dear go my go. Because I've got that relationship had a favor me. So now dear go my go it's not about maybe now okay I be people one okay say go me I'm 17 years can't you my family wrote down one will come na send na there I just feel like I just want to marry yeah, 2000. Yeah, Aziza, give my lay yamro. 2004. 2004. Okay, again on my sister wear better plan. Prettiest. Sir? They give one haggy again. It's bad. Chimezi una bought for brain when a better plan for marriage. When a better plan, look for a matured woman or adult who a mother. Because in that waka neunu, kwesiri kuzirunu. Iye wanyi kwesiri think first before ya pass not only luti. Give one now when a problem. You want a family problem ibunishi. Na chonwo kekwa and him and tawala home before now. So introking a kind of plan for yourself before get there here again for interview. More personally kwere gị mkpa Chimezie gị na aleka no gị n'akụkụ bo bread. Were that your brother no akunu nwere ụmụnne ndị ke nwoke. Were that your brother wu nwoke na family unu check ikodi ma ọlọ nwanyị ọzọ abịa ya ga na-ebu ibu no na family ha nwa na solve problem niile no asim gị na ọ dị bad o
I think you not the bad. Ya bụrụ na ị nwere enyi nwaanyị na enyi gị nwaanyị ya na-achọrịlụ your brother. Ya gwa gị na at least ka your brother na-enyere ya aka na solve n'isi ya na-ebu ibu na-emepere ya shop mee lọtọte na ya bụ rizi o ji chọ ka ọ bịa your brother. Chimezie kwuoro onwe gị eziokwu. Ị ga-support your brother ka ọ continue with that marriage? I support, but never see na ya chọrọ ime. Chimezie kwuoro onwe gị eziokwu. Ị ga-support your brother ma ị chọpụta na nwaanyị ibe gị ihe o ji na-agakụrụ your brother wụnụ ka o nyere ya aka ka e build home ya. Ị ga-support your brother Chimezie? No. I like what you kwuo eziokwu. Ihe ọma ga-emere gị. Ọ ga-emere gị na eke, mere gị na orie, mere gị na afọ, mere gị na nkwọ. Biko mụa kwuo asọ na ndị na-ekwu okwu ka ụmụ nwaanyị na-agba mbọ ka ugwu gị dere gị because nwoke na-asọpọtụ gị mgbe ọbụla na-enye gị ọ gị nwere nwoke nwee hope nwee olileanya. Ọ ya mere most of the time m ga ụmụ nwaanyị na-apụta na complain say my husband do that while enweghị contribution ha contribute as on their self, on their own self, for their own life. Ọ na-ewe m iwe. Gbaa mbọ ka ijide ihe n'aka. Gbaa mbọ ụmụ nwaanyị ibe gị na-adị ụta na-agba mbọ na-aga school. Unu ka dị too young ịbịa na-achọ nwoke ga-enyere gị aka. Ama m ihe m ji na-ekwu. Nse ọwụ gị na m ga-emeli gị interview, mme gị interview ka ịkpọọ nọmba gị maka Chineke nna ndị ga-ekwe gị nkwa heaven and earth ka nkụ hia. Ha ka nkụ ha ga-ekwe gị nta kwe gị mo and ị ga-abọgide ike na WhatsApp ochie agba gị. I wish you all best of luck. Much love. Much love. Thank you. Bye. Thank you, sir.